Ekenekwa m gị bụ ndị mana ege m ntị n'ụbọchị nke taata. Ekenekwa m onye ọbụla na-esokwa na-ewishi m happy birthday n'ụbọchị nke taata. Biko na asị m ihe ọma ya na-emere onye ọbụla. Biko na thank you guys so much for your birthday wishes so far, and I really appreciate. I'm not taking it for granted. So that means na enwecha ndị ka facha m n'anya mara m na ụmụ ata aka anụ nwere na-eme m no sometimes na ndekwe na ndị ekwere mana udo sha udo. Thank you guys very much. I really appreciate. Agwamakwa nwere na ịchọkwa inwele m chaa eme ka mmalụ because na nkwa ka ahụ si eme m mana ịmụ ga-enwekwala m chaa enwekwa n'ike na-ahụkwa ụzọ wee na-eme vidio n'ụfọdụ oge na mana ha ahụchadịcha. So thank you guys very much. I really want to appreciate everybody for the birthday wishes and the prayer so far. Thank you for everything. So by the way, ihe ka na-eme na Ghana. Yes, ihe ka na-eme na Ghana. So somebody for video me yesterday. So when I check my phone this morning, I came across the voice note of Kihesi Ghana. So because without not wasting much time, I would like to play that video. Who no, this person say no na Ghana go. But now I go due to some security and privacy reasons. He decided to keep some part to meet for himself alone. So manachom kunu gente. Na ihe na-eme ndị Igbo ebe ọ bụ na Igbo nọ si Igbo n'aka. A lot of things na-eme n'obodo mmadụ nọ in his words. A lot of things na-eme. Yes, ndị obodo naturally ndị obodo nwe hatred ebe ndị Nigeria nọ wee bulukuzi nke ebe ndị Igbo nọ. So kola keep saying it, nwekwa ike mana greediness bata ndị mmadụ ime ha feel na achọrọ ịnala ha obodo ha ọ na ha chọrọ ime ihe because mana Igwe bụ ike. Ndị Igbo, I would like moving in mass, and I may move like that. I may move nzogbu inye mba enye. So and they feel threatened. And in the words of our brother, also a lot of people na-echizi onwe ha onowu nka igwe nka chief nka imago people na-efuka na-akwa izele mmadụ ogwu kwesị ịbịa na battle for the traditional ruler of the location anọ na ya. They will feel threatened. This is what I understand that is happening. They will feel threatened. And then the obodo nwe ka ha si eme. Ha nwekwa natural hatred for Nigerians alone. We bolozi anka anụ nwa bozi na ndị anụ nwa bịa na igro ma ndị mana ndị Igbo anyị bụ ndị ya bụ ya ha so onye Igbo na ebe a today ka ọ nọ nwe. Onye Igbo naturally nwe that spirit of expansion and growth in him. So by the time we grow, if onye ahụ na-enwebeli anya okwu ọ bụrụ na train be ha onwe to understand that this is part of their life. Ocean ihe mere anyị na ndị Yoruba na-eje na Lagos. Onye Yoruba ya nye go n'ọpụtakwa ofu na this person is doing well. Does it mean that no ụmụazị nke bi na the next compound are not doing well? Or no bụrụ ofu Lagos ka nọ ifezi onye ahụ otile gị anya. So yeah, when they so most time you have to train you. Most time these people don't train their mind to understand that these people are blessed of God and you can't do anything about it. So when them get into this voice note, go no hear this our brother go be here na Ghana n'ụbọchị nke taata ka ọ dịkwan. My brother, good morning. Biko afọ m ife post n'ụtụtụ anụ concern ife na-eme na Ghana. Ụmụ ihe na-eme na Ghana anụ ọbụla tata ka o bido mewe. So ịma na sometimes ọ na-abụ onye chọọ igbo nkịta chọọ something ọ ga-ata gị ya before o gbuo either nọ olili ihe dị otu a ma ọ kpọọ ya ajọ afa ka o wee ike igbu ya. Ọbụla those things bụ ihe na-eso n'okwu na ịma anyị nọ mụọ n'onwe m anọ na Ghana ka m nọ ebe a. Ọbụla na ọ na-asị ka asị mụọ n'onwe m anọ na Ghana ka m nọ. So whatever thing I am saying here is very clear. And ijikwa ndị mmadụ nọkwa ebe a ha ga-agwa gị mana ọbụla like na ife niile na-emechi ebe a nụwa ma na ndị anụwa na-akpa ya afa na ụdị ihe na-emegasị ọwa nke ha na-akpa ya afa ụdị na-ezighị ezi wee nke ha na-akpa ya afa but ha na ofe well natural hatred. So ụmụ interview ahụ ife a ife na-aga na efere mba ụwa
ọbụla tata ka emelụ the man interview o ji wee kwuo okwu ahụ. Eje watch the picture of the man, ihe a bụ that was 2013 ka eme the man interview, ka the man ji wee kwuo all those things o kwuru na. So nke ahụ ọ mbọta anụ ụmụ ihe soshal midia anụ ndị ụfọdụ jikwa bupụta dat na ahụ sekuriti wekwu ya, ndị ha ncha niile bido atụkewa ya. So ndị agha bidozie kwuo okwu eze ndị Igbo jee, eze ndị Igbo jere na so this and that. So ọ yawa bụ ihe na-ese okwu, o nwere ihe ọzọ. And more especially ịma ndị be anyị ndị Igbo, o nwere some things ha na-emecha, ọ na-abụ ịchọ ikwu ọ dịka si ịchọ ịgba mmadụ afọ, ọ dịka si na ọ nwere onye ife na-esere gị na ya. Ịbịa ebe anụ n'obodo anụ kịta, ị ga na-anụ igwe nke a igwe nke a onowu nke a, ọ ife ha na-echigasị n'obodo a. Onowu akpọwa onowu dị ebe a, onowu dị ebe a karịrị sef 50. Akpọwa ndị igwe, ewere igwe ndị na-elekọta ndị Afra, ewe ndị na-elekọta ndị Akra, ewe ndị Tamale, ọnọ ndị Kumasi, ewe different types of ihe ka ha na-echikasị betu n'ọda tribe anya ndị dịka ndị Yoruba maọbụ ihe anụ. Ọ nwere mgbe ị ga-apụta ebe a isi na ifuru onye anụ, onye abụ ọba ndị anụ a. So onye ka ha ji wee mebicha taịtụl anyị, anọgide na-asị na na-eme nke a na-eme nke ọzọ, na-eri ji, na-eme nke ọ na-eme. So all those titụl ahụ ha na-abịa na-echigagasị. So ndị obodo a na-afụkwa ha na ọ bụ na a continue na-eme this kind of things, n'ofu ụbọchị ị ga-afụkwa na ndị anụwa ga-abịakwa nara ha be ha. But in other way round, ị ga-afụ na anyị sef ndị ahụ a na-akpọ n'igwe ka ha bụ ada emene interference na any political affiliation or any political decision. Ada eme interfere ebe ahụ. O nwere ife gbasara just na Igbo community, the traditional and customs ndị be anyị na-eme olu mgbe eji awa ji ka ha na-eme. But ị ga-aghọta bụ na ndị obodo a ha were national hatred, and even sef na anyị na onwe anyị bụ ndị na-ebe a ndị na-azụkwa n'afịa. Ịpụta ebe a ị ga-afụ ka ha ga-esi wee soro ndị na-azụ afịa. Jee jụọ ndị be anyị niile, ndị ebe niile ka ha wegasị shop, jụọ ha ka ha si na-azụ. Ọ bụrụ ya nsị gị jee jụọ ya nke ma ọ gị jee jụọ kpọọ mmadụ 3 mmadụ 4 jụọ ha ka ha na ha ndị obodo ebe ha si wee na-azụ afịa ka ha ga-esi. Ị ga-afụ na ụfọdụ ahịa ndị obodo ga-adị na nke ahụ ebe ndị be anyị nọ. Ọ bụzikwa na afịa ihe na-azụ na dịtin na-agarịghị ahịa, ọ dịka si na nke ahụ na ofe na-ebute ọ nwere something. So anyị ha ga-adịkwa ebe ahụ. So ọya ka m na-agwa ebe ti most important thing na nkịta bụ sef na ụmụ nwaanyị ndị si na be anyị bịa, ma ndị na-agba akwụna ma ndị na-akpọpụta olili ụmụaka ha na-akwụgharị n'ilo. Even sef on Sunday awụlụ side ebe m ga-achọrọ m ịgba afa kịta bikos mgba ya afa dịka si na mma na onwe m na-ele ikiri ya. But ọ bụ sef na ọ wụlụ onye dị capable chọrọ ịbịa ebe anụ kịta mgbọgharị afa ya, onye ahụ ejiri ya afụkwa ihe na-eme n'obodo a. Ọ na-akwụ ebe 7-8 na kịta na-afụ iliri ụmụaka ebe 13 years 14 years going up. Ha nchanye na ma ndị agadi nwanyị ma ndị mụchagolo nwa sef hapụrụ nwa ha na be anyị abịakwa ebe anụ a na-abịa alụ this kind of stupid work, na-agbagharị achawo na-aga here and there. So ịbịa fụ ha ndị obodo na-afụ this kind of things, ha na-afụkwa na akwa ndị be anyị na-emebili ha ụmụaka fa. Ụfọdụ ndị nọkwa saịdị ndị na-apị ụmụ ihe ọpịpị ha na ofe anọkwa dị ọda saịdị na-apịkwa nke ha. Ụfọdụ na-ejidekwa. So ọmodosins bụ ihe na-emezi ọ dịzị ka ya si na ọwere som ihe ndị be anyị na-eme, ma ndị dị legit ma ndị na-adịrị. So ihe a na-ata agụzi ya bụ the same people ahụ. So na akwụ ya ka ifesa aga.